ndị Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m unu ọzọ n'ụbọchị tata bụ afọ ala n'ala Igbo. Ana m agụ na-asị ka afọ ala fọtara unu ihe ọma, fọtara unu ọganiru, fọtara unu ịdị mma, fọtara unu ịdị n'otu, n'ikpeazụ ka ọ fọtara unu ịghọta ife na-eme n'ala Igbo, ma fọtakwara unu obi nwanne. Ọ kakwa mụnwa bụ ọka akụkọ Maazị Ugwu Okechukwu, obi nwanne ndị Igbo. Ana m ewetara unu akụkọ nke ụwa ka ọ ha n'uju n'obi Obinwannem news. Gerenụ ntị ka unu nụrụ akụkọ nke anyị jiri bịanụ ụbọchị tata. Ndị ala South Africa ekwukwana zigara ndị Nigeria ozi gwa ha na ha na-enye ha obere oge ka ha kwanye na ha naba, maka na ha achọghọzi nnọkọ ha na ha na alụmdi na nwunye ha emechiena. Anyị na-agbazikwara ndị niile bụ ndị be anyị nọ ebe ahụ ka unu shi asaa n'anya, uche unu dokwa ya, maranụ mgbe unu ga-apani ma ya bụ maka na asị na ndụ ka akụ, azọta ndụ wee chụba ego. Ndị ọchịchị ala United Kingdom nke unu ma a na-akpọ Britain adụgo ndị otu ha nọ na Nigeria ọdụ ka ha kpachapụ anya na usoro nke ndị Nigeria ji wee na-achị ọchịchị ha nke a na-akpọ violent, ka ha kpachapụ anya maka ha na-afụkwa ajọ ihe ma ọtụtụ ihe dị iche iche na-apụta na ya bụ obodo. Maka na ọ bụrụ na ha sikwa otu a ha si wee na-eme nsogbu ga-adapụtakwa n'oge na-adịghị anya. Ndị Yoruba mepere ya bụ grupu ọfụrụ iji wee chekwa obodo ha a na-akpọ Amotekun group. Ekwuo na ndị ahụ agaghị ebu egbe wee chekwa ya bụ nchekwa ha chọrọ ichekwa. Ọtụtụ ndị na-ajụ ha ajụjụ na-ajụ ha ọ bụ gịnị ka ha ga-eji wee nụsa ndị Hausa Fulani ọgụ, maka na ndị Fulani na-abịakwanụ eme ihe ha ji wee gbakọọ chọọ ka ya bụ grupu bido rụba ọrụ n'ala Yoruba, na-ebu egbe, na-ebu mma, na-ebukwa ọtụtụ ihe ndị dị iche iche. A na-ajụzi kedu ka ha ga-esi nụsa ya bụ udu ndị ahụ ọgụ. Akụkọ ọzọ dịkwa na obi anyị n'ụbọchị tata bụ na o nwere nwanne anyị nwoke nke a na-akpọ Pastọ Chukwuemeka Odumeje. O mekwara ihe onyonyo ọfụrụ na-akpagharị na midia ugbu a, nke ndị otu anyị zitere m ka anyị kwupụkwa ka ụmụnne anyị nọ n'ụwa wee nụ. Pastọ Odumeje nke a na-akpọ The Lion himself ekwuo n'okwu ọhụrụ site na obodo nke ọ nọ n'ime na mba ofesi. O kwukwara sị na obi adịrị ya mma maka ndị dibịa ndị Igbo, obi adịrị ya mma maka ndị na-eche na ike dị na dibịa, na ike dị na Chukwu Jizọs, and Jizọs bụ sọsọ ya nwa nwere ike, and Jizọs nyanwa bụ oli Chukwu enwere. O kwukwara n'okwu ya wee sị na ọ bụrụ na ndị dibịa mara na ha nwere ike dịka ya si wee nwekwa ike, ka ama aka na ịma aka ya na-ekwu bụ ọ bụrụ na ya bata site n'obodo oyibo nke ọ nọ na ya ugbu a ga-ebute ozu mmadụ na-abụ n'ama, ka ama anya bụ aka na onye ọbụla bụ ụzọ kpọlite ozu nwụrụ anwụ, ịmana ọnya ka Chukwu okike abịama ji arụ ọrụ n'ụwa. Anyị na-ajụ na-asị ọ bụrụ na ndị amụma enwego ike ịkpọlite onye nwụrụ anwụ dịka ọkpara Chineke nke anyị ma bụ Jizọs, Yeshua Chizoba, ọ bụ gịnị mere na ha ji ha kpọlitekwana ndị nke nwụrụ anwụ nọcha n'ụlọ ọgwụ na mọnchụarị nke anyị mara ụbọchị taa? A na-eche mgbe a mara aka bifo wee kpọlitebe onye nwụrụ anwụ. Ndị Igbo ndị ọma na-ege m ntị n'ụwa niile, ka anyị gekwanụ Maazị Chukwuemeka Odumeje The Lion himself ntị n'ọnụ, nụkwa ka o si wee kwuo onye abụ okwu ka ọ hapụ isi m n'ọnụ wee dara gaba. Ndewonu. Again, this line self, this is the liquid metal.
Omo bi kukwana fuanya 2020. Ofuanya da anu tebwe. Esine fine menwolisi. Anye wulisi atinye there. We see 2020 is going to be Lifasefare. I'm the lion itself. I'm the liquid metal. I'm in the boskipause. No mercy for Satan. No mercy. When native doctor, wait for my fight. You have nothing to offer. All native doctors are criminals, collecting your chickens and your cow and your goat. There is only one God and there is only one power, and that man is Jesus Christ. If he has power, come out in a stadium to compete with me. Then they give you and I 2 dead people. Anyone that resurrected it has the power. Don't forget there is only one God and there is only one power. And that man is Jesus Christ, the Lord of Lords. I'm the lion itself, and the fight, and the liquid metal. I'm in Taboski power. I'm coming back from overseas.